Ndewonu ndị ọma. Taa ana m ewetara unu okwu 20 ga-eji mụta asụsụ Igbo. Nke a bụ okwu ndị a na-ekwukarị mgbe ọbụla. 20 common Igbo words suitable for beginners. Aha m bụ Ada Happiness, onye nkụzi gị. Eji m aka na mgbe ị lechara vidio a na ị ga-amụta okwu ole na ole ga-enyere gị aka ịmụta Igbo. Nne, mother. Nna, father. Nwa, child. Bịa, come. Akwụkwọ, book. Ụlọ, house. Mmiri, water. Nri, food. Ndo, sorry. Ezinụlọ, family. Yes. Mba, no. Nwanne, sibling. Ụmụaka, children. Nkịta, dog. Biko, please. Ahịa, market. Okwu ndị a ga-enyere gị aka ịmụta asụsụ Igbo. Ihe a bụ okwu ndị a maara a na-ekwu kwamgbe. These words will help you learn Igbo language. Use them in your sentences daily and you will see that you have improvement in your speaking. Echefukwala iji okwu ndị a mee ahịrịokwu. Ọ ga-enyere gị aka ịmụta asụsụ Igbo. Nke a bụ ụmụ okwu ndị anyị na-ekwu mgbe ọbụla. Gbara ọsọ mee subscribe.